nke bụ eziokwu bụ na ihe niile na-eme anyị si anyị n'aka. Ọkwa mmadụ buru moto enweghị spee taya tinye n'ụzọ, ofu taya daa akwọ ọ ghasara n'ụzọ kpọba ekwensu. Ụfọdụ buru motosaịkụl o were ofu ndị ike nọrọ na siiti, okpu e mere maka isi ya o buwe ya ọgba ntum na-awụ ka họs. Ozu ọkụkọ n'ike ọ dagharịa, ọ nọrọzie na wọsebụl ọ zụrụ biki na akwụkwọ edekọ aha ndị abịaghị leta ya. Obi igwe mụ na ya na-eri eri aṅụ aṅụ ọ bịabeghị leta m, ma ya dị ndụ. Ihe na-eme anyị si anyị n'aka. Ọkwa mmadụ na-ewere naanị ego kpọrọ ya n'ụlọ o ji azụnye ụmụaka ihe oriri fam 3 from 4, emesịa ofu nọmba efe eluo ya. Mmadụ Chukwu kere ka a na-ebute ihe doro ya anya na-ezuru n'ohi ọ zụrụ kpọọ ya biznes. Nwa mgbe polisi akpụgharịwa ya ọ tawa Naịjirian polisi ụta. Ọ bụ onye kpatara nkụ ahụhụ kpọrọ alịka. Ofu nwaanyị na anyị mmadụ nwoke ibe nje kpọrọ abụọ, ahụhụ ya si ya n'aka. Onye na-amụ nwa kwa afọ mana afọ 10 bụ ụmụ 10, agụụ gụọ ụmụaka o si ya n'aka. Ma ọ bụ ihe kọrọ anyị bụ nsogbu anyị, ndidi. Ma gịnị bụ ndidi? Akwụkwọ dictionary kọwara ndidi dịka ike ịdị ihe, ịdị nsogbu ma ọ bịa, iso ihe ụwa nwayọ na-abụghị onye ọ na-adị ngwa ngwa mgbe niile, iche ka ihe ọbụla mezuo mgbe oge ya ruru, na inwe ndidi chere ọsịsa ekpere anyị mgbe anyị kpechara ya. Na ndụ mmadụ ihe kacha mkpa bụ ndidi. Ndị Igbo wee kwuo sị na onye ndidi na-eri azụ ukpo. Nkịta nwere ndidi na-ata ọkpụkpụ mara abụba. Ijide ndidi lụsie ọlụ ike n'ihe ọbụla ị na-eme, ọganiru ka ibu ibu. Akụnye mkpụrụ n'ala oge ya ruo pue, oge rue ọmịa, ọka ewe ihe ubi. Ọ ka ọ dị. Ma taa dịka ọ dị anyị na-ahụ ọka na-achaghị acha, na-ahụ ube na-ejighị eji. Onye na-echekwa ka ụdara dara nwa enweghị nne, ma ọ bụ ka onye isi zọta n'ụkwụ dịka ọ dị na mbụ. Ọ dị egwu. A na-edo ya iyi, kpọọ ya ọbụna mgbe o rubeghị ọhụhọ. A na-enwekwa ndidi eche ka mango chaa. A na-ahọ ya ma jụọ kwupụtara ọha na eze ihe Chineke kere ka mmadụ ji na-ebori ndụ. Ericha ya nsogbu adị. Onye sịrị na nsogbu anyị esighị anyị n'aka? Ọ dị onye ọbụla ọsịsọ ka a ga-asị na ụwa na-abịa na ngwụsị echi. Naanị ofu ihe ka mmadụ na-enwe ndidi eme, ka esi omume. Ka esi echegharị ọsị gị chere. A ga-eji nwaanyị n'ezi omume ma mee ngwa n'ihe ọjọọ. Ihe na-eme anyị si anyị n'aka. Ma ụmụnna, ihe anyị ga-emenụ bụ nke a: ka anyị were nwayọọ n'ụwa a, mara ebe isi daa n'okwu ndị a niile bilie, ma were ndụ gị nyefee n'aka Jizọs Kraịst onye maara ụzọ. Ọ ga-eduba gị n'ezi ndụ. Ọ bụrụ na anyị ekwe wee nụ ka Aịzaya nke mbụ isi 19 naanị kwuru, ọ bụghị ezi nke ala